Bishop nyabu nke mbele mmebe nyaka muna meva mo kalele begwe bilimo wana iva jewe bi lolo buka maliva mo chekele ka ndemehu ma iva je bi abu makon iva nye ne kolo makon uta nke ma bo nwa lele be nyala nye nyaka je chozi ho mbodo ko digidezi ho wana iva je komodo no nwa lele na bo nwo ọ na-abụ nwa lele nwonye na ro odezi anya kuwa gugo ụwa ọ na-eme ngosi ohu nwanne ọnwa lele ajọ ka njọ na omena mmadụ na nro omena mmadụ dị ya ka ụwa agwụgo obodo dị ya ka chikwu nna ka chikwu nwụrụwo ma chikwu na ahụrụ ahụ na onye linọbụ na jekoja nwụhụ igwe linọbụ na nava na-eje n'ụzụ n'igo mmadụ na-anwụsị odeji anwụbụ babu nnechi nwa mụrụ ọbụ na-anwụ anwụ nke adịbịa na ọnwụwụlụ ọnwụ o nwere onye na-asụ ọnwụ nsọ obodo na iwe ọnwụ bịara ebe onye ọbụla obodo jebu onye ka nje wee gwa ndị banye na onye nwere ndidi o ji enjeli chikwu inwere obi nye olise chikwu ịmanọ mewone mụ na odere agụ obodo bụ ọbụla nwute ọnwụ ChiNonso nwanne m jogodo nye aka anyị ji nwele ejelebia nwamụzi amụ chikwu nonso obodo na ọnwụ dịka ọmụgo oke obodo balụọ ọnwụ lụrụ be nye n'ibe na ọnwụ lụrụ ajọkakwane obele nwanyị lọtọ njem galịwa obodo ka nya malibe anya ya bụ ka o ji nweto obodo benyiri nwoke gwụrụ agwa gosi alụrị anya n'ojilene nwayọ wee gbagolo belu Lagos ndị obodo nọdụ obodo ka ọ malibe anya ya bụ obodo kasị n'oge nwoke nwee nye ọtọ obodo gizelene nwayọ obodo mmụ bejele nwayọ banya benebie obodo bisi ebe ọ bụ benyiri obodo bụ agbagobe mgbawo belu si ndị aka anya chụzi aka weluzi ebe ọ bụ ọnwụ babịa ya ka ọnwụ ji mee nonso obodo ọnwụ nzute babịa obodo bụ abụrụ ọnwụ wute onye ka nje agwa ndịba na onye niile omeli na nrụ agba na ego na-eji wee sụọ ya mụnaba nje yeresiwo obodo wee site egbo ịma na mmadụ anwụrụ ọnwụ bụ n'ọnụ onye ọ bụ anwụrụwo onye nwụrụ nwa na avatara azụ obodo ọbụrụdoji nwee mmasị chiwu ka asisi alụ babu nnechi ọ na-abụ mmadụ enwu ọnwụ obodo njizelene nwa iyo obodo mgbe ebolobia nwanne m ChiNonso ahụlụ m ka ọ dịzie obodo ka ọ dị mebe ka ọ gazie obodo ka ị na-akwụlụ chikwu nwanne anị ma ya ochikwu kela ihe obodo ji welene nwa iyo ka ịlụsie ngị bụ nwayọ bunye Nonso oche ka o cheli mibe ka batụ obodo ka ba nwee mmekọrịta ya ka nja ya ochinwu n'ibe niile ma ọ bịalị mana egwu ekpili ka njele nwayọ na-erenyite ịgba mụ ka na-eti oyi m jogodo ọnwụ ike na-ewute nye aka mụ ka na gọrịbako eji m nwayọ na-erenyite na nta ka bụ nwee bịa ibe mụlụ nlụ ọgwụ egwu ekpili wala ma iba na maka na mebe njimwe bulu na akwa ije wala okoyo kaba iba ka ile mela na mbara iba okoyo kaba mu jogodo na bụ nya mulia na mbo oyiba na me wodo nya ka ye ka na mere bụ okoyo kaba iba ka na yoje wonsigi diveni na ndidi bụkwa n'ibe bụ nwanne didi bụ melonye nsisi anọnya bụ direbe okoyo ka bụ ngidi verebe ị na-anụ ibe mụ na yone ngidi ve papa nnokwu ọkagwu na-adakpabe na anụ ọnụ anyị isi gị onye mmụọ kwale gị diverebe oyibe m ji ayọ gị diverebe ka ị nwezeri na obunye chikwu na ngị mụ Nonso na abụ obodo bebele nwana ọdụdụ nwa na-elive na harazini na okeke isi ọdụ nwa na-ara okeke isi nwụrụ ahụ mgbasi gị dive kweni ọgaliberebe nwanne m na adịvelenu na omere na n'ime igbo
aye chiwo ngi nwere obu nyolise chiwo na chiwo mukwana ya na ChiNonso enungo onya njebele gị na ngwago ibe mobolo mbaloba oyiba mobolo ka na-eme obodo na egugu ka na alode na monno na egwu ijamba no na egwu ebili oyiba na-eme mbonye ka mo ka na merebe oyiba mobolo ka na alo obodo iba mobolo mmebe nwa na-ebe babu n'echi oyiba na-eme nya ka mobolo bebe mama mụrụ ChiNonso iwonu nsi gị dị verebe mama dị verebe oyiba na-ebe obodo nya ka mobolo bebe iwonu koyo ka bụ nne m nsi gị dị verebe maka ChiNonso ndidi bido mbidote asị gị dị velenu ezigbo nne na mụmụ si gị dị verebe ana m asị gị dị velenu n'ụwa gị obodo na omena o mere ego weni ọbịa ịtụla anya ka anyị jele jahụ mana ibe m na akọ gị bụli ngị nwere ndidi verebe o nwere onye omeli ndị obodo m obulu ovu ka o ji n'aka na onwere ovu gbanwuruvu ọ mmadụ iwe mekelibe iji zelene mmadụ dị verebe ịbọnụ na ịkwasị gị nge dị verebe obodo ọbụla ebe mụ na ya oko n'odive ka mbụrụ bịaba maka nemelowem kiletu so ya kama ya kama bombo di verebe wale ChiNonso jogodo ya kama bombo di verebe ChiNonso ka wonsege de boye mo bombo di veno wa di verebe obu wale mo bombo welizeli ni sigo wale mo bombo di dorebe obu o ya kama bombo ngenwetu woni ji woli no bunye kwoni chiwu oye me na nu ogwugwo mburu eze bo me na nu ma na ime ka mo kalele wa na egwe bo ya ka mo bo nge di verebe na egwugwu ka na alode amale mo be gwuru bia wale ma bo be na nu no mo viva mo gale me nwa mo za mo sege di verebe ndidi ka madu je bi weni obodo nwe hwe mmewu obo ya na nuru dabe na nu onu ai walo wanyanu da babambo ba ya ibanja kwa gi bombo di verebe ya kamu bombo nge di verebe ye na nu iwe mu na-eti idonti abalaba ye na nu egwu ebili wale mu nke meli juoyi omekpa ọzọ mi be di verebe nwa maza mu bombo di dorebe maka ọnwụ ChiNonso ka mu jayo kije nyeli chikwu obu oyibe njayo gị nke nwere ili ndidi kije bibe onyo meli asi atiwe obodo ọbụlibe anyị na-ekwubu obodo ka ọbụrụ mmezi agụgọ mmadụ awanyela ọnwụ si gị na ịgba ọnwụ ka na nwụrụ ebe agụgọ mmadụ mụ oburu mụ obodo agụgọ zemene mụ nne na ọzọ ka na-eme gbabụ n'echi agụgọ mmadụ ọnwụhwe nya bụ ọnwụ ka na nwụrụ ebe anyị amarịbaghị ya eme ọnwụ obodo ka ọnwụhụ si nsị gị dị verebe na udo ji mee anyị kene Chukwu ọma mma kene chi na ọjọọ njọ mmiba anyị kene Chukwu ọya ka mụ bọmbụ kene Olise Chukwu obodo ka emebe anyị bụ ka mee obodo bewuo nwanne na ibe mere mmadụ dị Chukwu mmanụ obu ọya ka mụ bọmbụ dị verebe gị nwere obunye dị Chukwu obodo ọbụla ebe mụ na ya dị oye me na anụ akụkọ nwanne m nke emeli juo ya omekpo negala mami bo netilo n'egwu oyibo ka mụ na ma gbara ibe mbụrụ bụ egwu ebili wala no vive na meka mo kana mara ba bobo ma mezi am na jamba bu lo zo biaze obodo ka mbole ba ma mbode obodo be bulu bia oyibo je bi lo lo ka nyende mmadụ ekene ene mo zam ndị obodo gị
obodo na ụdị baji tab maka nwanna gị ọba nalụ nọ oyibele eme bụ na mmadụ n'ime obodo nwụrụ ahụ onwe ndị ọnwụ gburu ndị oboro m obodo ma bụrụ ozu onye ọbụkọ nnalụ nọ ovukodo o nwere ndị ọnwụ gburu ma si afụ n'ozu ma nne mozi akpụ tali nnukwu ahụ gbagbawa mbọ maka ChiNonso jogodo ka obele anwa bụ ka ọ nalụ nọ obodo ọba nalụ onye ka anyị nwee bịa lọlụ ka mmalụ ibe m jiko nwee je akọwala unu ọnwa nle m ibe na-agwa oboro m na bọmbụsi onye ọbụla na le ekene maka abụbụ etali onye ka na-agwa nle m nwoke ịgbago n'ibe ka m ọfụlụ nwee mmebe olulu anami na anụ ọnụ m ịgba agọ odogwi na anụ ibe m na-akọwa ị na anụ ebili nwamụzi amụba anụ ọnụ ma na ibe ka m ọfụlụ nwee mmebe nwanle m na ịgbanụ gị bụ anụ ọnụ ahụ obodo mgbe m bụrụ mmebe obodo na ndị menye ekene nlutu onye mere ọka bụ ndị alụ ọlụ bụ nye aka anyị pụlụ wee si onye ahụ onye mere ọ ga-asị adalụ obodo na ibe ọmanụ mere n'aka maka ChiNonso ka anyị nwee bịa bili nye ka ji akwụ ọnụ m na ibe ndị m bụrụ mmebe nwamụzi ama ịgbanụgo nwanne m na egwugwu atụtụ ụtago Ijamba ebubolu bịa ha America na merbae wale monye kokolo ni beka mopolo bemebe onye kokolo ni beka na mara na mbara dompi nwa moza moba nu akiko ije ambassador na anu anu ma na ibeka mopolo beke na chukwu ekele anyị na-ekene onye melo kobu ko gazie wala onye ka ko gazie lige obolo bliba mo bo biane Ijamba na ewe bili nwamuzi ala m bụ anụ ọnụ ma na ibe ka m ọfụlụ nwee mmebe amara m ebe m ebidote amara m ebe m ya kwụsị onye ka Chukwu ka o wee libe Chukwu aka m ọgọ na alụ ụgọ ọlụ ya n'ọbụ ibe m ọfụlụ bụ ekene Chukwu ọ maka ọnwụ ChiNonso ịmụ nya ka njere nyite ịba Ijamba na kpọtụ aka m nọ n'egwu ebili oyibe na-eme bụ nye aka m ọfụlụ nwee bebe oyibe anyị na-eme na mbara nye ka anyị na-alụ dị Ijamba na akiko n'ebili ibe na-eme na mmeba ihe wale m ChiNonso ibe ka m kalebe mmebe nwajụ abatu na anụ ọnụ mego mmiri ibe ka m fụlụ ka mmebe hụ ibe m fụlụ mmebe ibe ka anyị fụlụ balụ nwanne m ChiNonso ibe anyị na ibe ka m na-eme ị na anụ ebili ibe anyị na-eme ego mmiri na ibe ka anyị fụlụ be mmebe hụ ibe anyị fụlụ ka anyị na-eme na anụ ibe m na-akụ ị na anụrụ ebe bili ibe na-eme ibe ka m fụlụ mmeri milego ibe ka na-akọ na mbara na-akọ ị na-anụ ibe m na-ebe ni azamala ga maka nwanne aka ọmụgọ na analịla ụka ọlụ ya ibe ka m fụlụ nwee mmebe ibe anyị na-emara na mbara nye ka anyị ka na-eme maka oyimụ olemu ibe na-eme ebe ahụ odumọdụ bụ mbụ si ka m jee ka nkene ụmụ na ndị nyeli aka nye aka m je nwee bịanị ka anyị nọlịa ka nye maka nwako aka ọmụgọ ka ọ nalụgọ ọlụ ya ka ọ bụrụ ibe anyị bịale ọ na-egwu ebili ibe m fụlụ ka m na-eme ị na-anụ ọnụ igba m ne asamala ga maka nwanne ibe fụlụ be mmanya na ibe na-eme fụlụ mgbe ọlụ m ibe m na-eme ka m na-eme ị na-anụ ibe m na-akpọtụ wala mi va kai na ma jido wa ma batu na no akiko mo jido va ziki na no no ni va ka nye biale be me ofo ma tu jido va na ni va mo biale be me
ọfọma ibe na-eme ọjọfọ ịnanụ ibe mụ na-eme ọfọma tin nwazi kiba anụ ọnụ n'ibe ka anyị kalele nwanne egwu ebili onye be anyị na-alụ na mara anya ka anyị na-alụ ole m ibe na-eme bụ mbụ nye ka m ka na-eme nwanne m na-eme kile egbu na-eme na anụ ọnụ ibe na-akọwa otu anọ m n'ebili mbe mmebe nwanne m na-eme ka na anụ ọnụ m na ibe ka anyị kalele nwanne egwu ebili ibe anyị bụrụ ka anyị na-eme ị na-anụ ibe na-ebe otu ugo bụ anụ akụkọ ọdụ mgbọdụ na Senegal ị na-anụ ibe m ka na-emerebe nwanne m jụrụ na anụ ibe m bịale na-eti ọlụ m nwanne m jụrụ ike bụ anụlụ ọnụ Ijamba Egwu ị na-anụ ibe m na-eti ị na-anụ ibe bili nwanne m jụrụ ike gị nụlụ ọnụ ma na ibe ka m ka na-emerebe ibe anyị bụrụ ka anyị na-eme ị na-anụ ibe m na-eme orimilego ị na-anụ ebili ibe anyị na-eme bụ mbụ nye ka anyị kalele ọkwa na ebili ọnya ka anyị na-etiri ọnụ anyị na-egwu ka mbụ bịa ndole m n'ebili nwanne m uche nwụdọba ị na-anụ ibe m bịala ebe mmebe nwanne m uche nwụdọba ị na-anụ ibe m na-akọwa obodo nje tibe ibe nji oyibe anyị na-eme bụ nye mbe ibe bịale nwee lụba nye ka anyị na-alụrụ ọnụ anyị nye ka m na-eme ego ji agba ego ị na-anụ ibe m ka na-emerebe oyibe anyị fụrụ ka anyị na-alụ n'ọnụ anyị apụtawo obodo ka m bụrụ bịa nwanne m ibe na-eme ka na-eme mbụ nwanne m onye ka ị na-anụ ibe m bụlụbe mee onye ka na mọnde nwanne alụ ị na-anụ ibe m na-eme akpụlị na anụ egwu ebili nwadụ ụba ịba anụ ọnụ ma na ibe ka m bụlụbụ egwu ebili ibe m na-eme m nye ka na-eme na-anụ akụkọ ego jụrụ oyi na-anụ ọnụ ma na ibe na-anya kalele bụ egwu ebili ibe anyị na-alụ na mbara nye ka mụ na-alụ de ụmụnne na-anụ egwu ebili chinweza Pita bụ anụ ọnụ anyị na ibe na-anya kalele kwa na egwu ebili ọnya ka na-esekpa na mbara na egwu malepụtago agbala nze na anụ egwu ebili agbala nze niile na ibe ka anyị fụlụ kwa na egwu ebili egwu anyị na-agwa na mbara nye ka anyị na-agụle obodo ndị atụrụba uche ka na-emeleba ihe ọfọma mmeze na anụ ọnụ ibe njale bụ egwu ebili ọfọma mmeze bụ anụ ọnụ anyị daba ozi na n'ibe na-akọwa ahụ ịka na anụ akụkọ m ije ebe na-emeze ebili ọka ị na-anụ ibe mọbịale kwa na egwu ebili nwanne emeze ebili ọka ị na-anụ ọnụ anyị ị na-anụ ibe m na ebe ị na-anụ egwu ebili nwanne emeze ebili ọka wọchọke na anụ ọnụ anyị na ibe ka anyị bịale bụ egwu ebili nwanne emeju nwe ike ibedora nwanne m meyo bụ anụ akụkọ m ebe anyị na-eme ka anyị na-eme na anụ ebe anyị na-alụrụ obodo na anụ egwu ebili mmadụ bụ chi ọka bụ anụ ọnụ anyị na ibe ka anyị kalele kwa na egwu ebili ebe anyị fụrụ ka anyị na-eme na anụ ibe na-ebe ịnụ na anụ ebili nwanne mmadụ ezara ma ị na-anụ ibe m kalele ọgwụ egwu ebili ego dị na bụ otu bụ anụ ọnụ anyị ị na-anụ ibe m na-etini Ijamba na-agụ egwu ebili nwanne m akpezara m ọnị odogwu na ibe ka m kalele nwanne egwu ebili egwu ka na-agụleba na-egwu malefụtawon amala anọ m na-egwu ebili egwu na-agwa na mbara nye aka m pụlụ nwee lụwa ibe anyị na-eme maka onye maka ChiNonso
mbọ ịmụ ị na-anụ ebili ebe mbụ nwanne nọnso jogodo ba ị na-anụ ibe anyị kalele nwanne ebili nye ka anyị na-agwa na mbara obodo n'iko mmadụ abụọ ka obodo anyị beruela mgba onye ka anyị na-eme bụ mbụ na ibe na anyị kalele bụ egwu ebili ibe anyị na-alụ na mbara nye ka anyị na-alụ dị nwanne m eji ka nzagwu mbọrị bụba nnu ebili nwanne m ibe anyị na-eme ịgbakọta na anyị ka nọ n'ụbọm ibe na anyị na-eme ebe anyị nye ka anyị na-eme vazi chema na ọhaneze ndị Igbo bụ anụ anyị na-egwu ka anyị karịrị n'ụbọ ndị nye ka anyị na-eme na mgbara nye ka mụ na alụde obodo na nnu ebili nwanne m mma nna m ndị yara ka nye ka anyị ka nọ n'ọlụba nwanne m edechi na-eme ka gba igbutu na n'ibe m na-ebe edechi na nnu ebiti nwa ibe mele mma igbutu ibe ka m ka na-eme ibe mele mma m igbe edechi nke m nye ka m na-ebe ọnụ ka na nnu ebili ibe na-eme nye ka anyị ka na-emerebe egwu ka anyị na-agwa na mbara nye ka m na-agwụde nwanne m chukwu dị Antoni Abatụba anụ ọnụ anyị abụke nwanne m ibe ka m ka na abụke n'India nwanne m mana esita bụ anụ ọnụ anyị na ibe ka anyị fọlọ be mmebe egwu anyị na-agwa na mbara nye ka anyị m na-agwụle ị na-anụ egwu ebili chikwu na-asa okwu ị na-anụ ibe anyị ka na-ebe nwunye m ibe anyị na-ebe ka anyị na-ebe ọgwụlọ ka nwanyị na-anụ ebili njamba nọ n'ebili ma ọ na-esita anyị na-anụ ọnụ anyị nwa ha nwanne maazị biko ụdala bụ anụ ọnụ mmanwụ na egwu ka anyị kalele na anụ ebili nata iyi ọgwụ azidike na anụ ibe mmụ kalele kwa egwu ebili m nwanne m ibe ka anyị na-eme nye ka m ka na na iyi ọnụ m ji ngide ọgọst na anụ ọnụ anyị ị na anụ ibe mụbụrụ mmebe ọfọmako egwu anyị na-agụ bụ mbụ nye ka m fụrụ wee mmebe onye ibe anyị fụrụ ka anyị na-eme obodo ibe ka na-emebu ị na anụ ụdala ọbụrụ na anyị a na-amụba anụ ọnụ anyị ibe ka anyị pụrụ bụ egwu ebili ibe ka anyị na-eme bụrụ mụ na egwu ka mụ na-agwụde ịjamba nọ n'ebili nwanne m bụ mbụ ka ịnụ ọnụ mmanwụ ha onye m nga akwụsị n'ọta ịnụ ngozi gị nwere obunye olise chiwu na omena o mere ego ni ndidi bụwa n'ibe nwute onye m akpụrụ bụ egwu ebili nye aka m pụrụ na-alụ ọnụm nye ka m na-alụ na mbara obodo m na ama nọrọ nkịtịrị nwanne m ama na-ebe egbe ndị Igbo na-anụ ọnụ m nwanne m ama na-ebe ego na-anụ ọnụ ibe na-eme m ibe m n'ọlụ m ala bi gị bụ anụ egwu ebili onye ibe ka anyị fụrụ wee mebe onye ibe anyị fụrụ ka anyị na-eme na anụ ibe m na-ebini amala m na egwu ebili egwu anyị na-agwa ebe anyị nye ka anyị kalele bụ egwu ebili onye ibe anyị fụrụ bọọlụ anyị nwanye ka mụ ka na-alụrụ ebe aka m nọ na egwu ebili nwanne m ibe anyị fụrụ bụ ọnụ anyị nye ka m fụrụ nwa mmebe nwanne m ibe fụrụ eze biro ị na-anụ ibe m na-eme eze bụga yodogwu ị na-anụ ebili nwa ime ọka bụ anụ ọnụ m ibe ka m fụrụ nwee mmebe nwanne m ibe na-eme ebe anyị nye ka m na-eme udene bụ anụ ebili udene ndị India bụ anụ ọnụ anyị na-egwu ekwumeku na-akpọtụrụ ebe nwanne m ibe m fụrụ mmebe na nye aka m fụrụ nwee mmebe nwanne m nwambe na okoro kazi na anụ ebili njamba na kpọtụrụ ebe ndị mere ọgọ maka ọnwụ jogodo nye aka anyị bụ nwee bịa chi ebe mbọsị ka anyị na-ekene n'iko mmadụ agbakawanye mbọ maka nonso nwanne onye ga-eji bụrụ ekpere ebe bụrụ ndị mmasị nwee jelebi onye ka anyị na-eme na mbara nye ka na-emenwu nwanne m ejela okeba na ibe ka anyị pụrụ nwee mmebe anyị enyere ndị oke na anụ ọnụ anyị na egwu ka na-etinye Ijamba nọ na-egwu ebili nwanne aka eze na-enwere m na ibe ka anyị pụrụ nwee mmebe anyị enyere ndị ụka n'okwu akọrọ na egwu ka mụ bụ nwee bịanị
n'ụwa mbe tive bili nwanne m dị gị na ndụ egwu ka m bịalịba agụba nwanne m dị gị na ndụ na egwu ka m kpụrụ nwe bịa nwanne m dị gị na ndụ bịa na egwu ka na-agụde okoto bụrụli nne m na ibe ka m kpụrụ nwe ebe okoto bụla na ndụ bụ anụ ọnụ Ijamba Egwu na egwu malịpụtawo nwanne amala kpodowo n'akụkọ nwanne m ibe na-eme bụ mbunye aka m kpụrụ nwe mmebe oyibe m kpụrụ ka nne kote na egwu alịpụtawo nwanne m ibe bụbụrụ bọọlụ ma onye aka m pụrụ nwee mebe nwanne m presi nwe ihe na-ebịa na anụ ibe m na-ebe ịka na nnu ebili nwanne m ibe na-eme ka na-eme bụ anyị ana maka ihe ịlarị bụ anụ ọnụ m na anụ ibe m pụrụ wee mmebe hụ ịlarị nwa yọrọla m na anụ egwu m karịrị bụ bọm ndị ya nwanne m ịlarị na anụ ọnụ ma na-emeke na ibe ka na-eme ịka na anụ egwu ebili nwanne m ana m kọ mmebe anụ ọnụ na ibe ka anyị pụrụ ogwu egwu ebili onye amaghị ịlarị ana m odogwe na anụ ibe m na-eme ịka na nnu ebili onye baịbụl bụrụ ebili nye ka m pụrụ nwee mmebe onye anyị pụrụ ka anyị na-alụ egwu ka m na-alụ de obodo mmanwụ n'ebili onye m ịlara ebe anyị na ibe ka anyị kọrọ bụ akịkọ n'ebili nwanne m ibe m na-eme ka na-eme oyi m ụbọ mbididogo oyi m didokwelijiwu nwanne m ụbọ bụ n'ibelenu na ibe ka anyị kalele ọgwa egwu ebili m egwu ka anyị na-agwa na mbara obodo nye ka njayo maka ọnwụ bịa ọ na-abụ ọnwụ bịala onye ọdịzi anụ onye ọpụkụ ụwa gwụsịgo ọya ka mụ bụ mbụ mana uwe kere ụgwụ oyi mụsi gị diveni ịnụgo nwanne m jogoro ya legị naanị ike ya ka ibe na ka na gwarebe agwa alele nga agwazi na alele maka na nga bụrụ chiwu ịmalibe chiwu ya eme obodo ọ bụrụ ndozi ịbụrụ ezi ma nga bụrụ ịtọ onye aka m jizi ayọrebe nwanne m bụ mbụ na anụ ọnụ Ijamba Egwu obodo na anụ ibe m na-ebe obodo ka yi bụrụ bịa oyibe na ayọ gị zi gị nwelu na ndidi ka ije mebe na ọnụ onye mkpe na-arụ onye obe diverebe ọ bụrụ onye aka na yo obodo ị na-anụrụ ebe bili oboge na anụrụ debe na abaghị nsị gị nwe nwayọ didorebe ọya ka m ka emeli iju oyi bụ mmekpu obodo si gị divekweni ụwa bụ ndidi ka mma ịdozi gbaragba nwa mozi amị na anụ ọnụ ma mara ebe na ochekụda kwụsị oyibe m na-egwu ka m na-egwu na egwu malịpụtawokwani obodo Ijamba nọ n'egwu ebili